Ndewo. Today's episode is centered on the topic profession ọrụ aka. We welcome everyone, our old subscribers and new subscribers alike. Please don't forget to click the like button if you're new and leave a comment in the comment section box. So, ọrụ aka means profession. Ọrụ aka, profession. Generally, the Igbos are known to be hardworking. So, the video is going to be talking about different professions. Professions, ọrụ aka. Onye agha, onye agha, soldier. Onye nkuzi, onye nkuzi, teacher. Onye egwu, singer or musician. Ọkwọ ụgbọ, driver. Ọkụ ugbo, ọkụ ugbo. Omentọọchị, comedian. Onye na-anya ụgbọ elu, pilot. Onye uwe ojii, police. Onye ọka iwu, onye ọkaiwu, lawyer. Onye ụkọchukwu, priest or pastor. Onye na-ese foto, photographer. Onye ọkpọ egwu, onye ọkpọ egwu, organist or pianist. Ọkwa akwa, ọkwa akwa, tailor. Dọkịta, dọkịta. Onye ikpe, onye ikpe, judge. Onye ahịa, onye ahịa. Otigba, the local drummer. Otigba. Oteegwu, dancer. Ogbu ọja, ogbu ọja.